Yo, man. Khadija. Hey, okay. The YouTube. There you go, me finally. Okay. That is I'm not and the Jamaica. Complete Jamaica. If I was going to we born eh? Can't change change. Eche na mbụ kwa agbanwe abụkwa m agbanwe nna na-ekwe isi nwoke hey Imo Victor God's love Kelechukwu ofint ko afụcha m afọ ọfụma ka ife na-emezi Fisking eze nwa Kamsi Ghost Man, I know you. Ewa. Bịa ndị anyị niile ife m na-ewe iwe. Ọ bụ na ife m na-ewe iwe achọrọ nke ige ntị. O kwesịgo by now na ị ga-anwụgo over my matter. Ọkwanụ na forget go about ife a na-eweghị iwe because na ọma akwụsị anytime soon. Ị na even na-agwa gị. Omakwụsị anytime soon. Anywhere you know na-eme video about me, anywhere you know na-akọ akụkọ about me, you cannot change me. And I'm gonna ga-eme exchange of words. Once ka m mee mistake, mụ na mmadụ enwe exchange of words online. And onye anwa bụ Ada Jesus. Yotago. Apart from ya nwa mụ nwa time saga. For bụ na ichela about n'owe Igbo, bulia n'obi no ife ọ bụ mụ wee sendroi. Ife ọ bụ na m bịara kwue online, ọ bụ na ifilu na nna atụ asị ife ị ga-eme bụ front am here n'iru akwụkwọ ebe a maka na ebe a ka ịfụrụ ya. Ife ịbịa na my inbox bụ rubbish. Ma onye na-aka akụkọ n'azụ m mana ọ dịkwa oke ị nwere ike ị na-ekwu okwu ekwu n'azụ mmadụ bụ okwu nwụrụ anwụ. You know? Nwanne m polo gbagote ọkwa for sale ichi gị nlesi gị ebe ọ bụ na ahụ ahịa chere onwe polo m ga-egosi iche ngosi polo a hapụkwa polo a nụnwa yes chọọ iwụlụ ya na polo di polo agbagote filo di thickness ị ga-eji aka m filo ya nwanne iwe abụrụ na ị ga-emechawa nwa kugodu jaketi anya akwa efere ya ọ kpọkịrịkpọ jaketi a bụ kpọkịrịkpọ n'ezie anụ ka m chọkụwa gị na ka neti ọ net ka efu net ya ọkwa efere ya ịchọ iwụlụ ya na ebe a bụ akwa nwe ebi ọ bụrụ maịmaị nke ọ bụla ịchọ eme ka mmalụ n'ọhịa dị ọ bụrụ na ị na-anya ebe a ọ bụrụ na ị na-anya ị ga-afụ shet a ịchọ ịkpọ m na phone shet a 45,000 ị need ya ịkpọ m na phone 45 pa na this very one wefere ya abụrụ shet ụmụazị 45 pa tinyelụ m call
akwa abụ ọbụna onwe ya uncle ọbụna onwe ya uncle like well ndị kọmiti ma ndị a na-eme ihe ụka well onwe akwa nchi igosi na uncle nọ na village adịmekwu nke nọ Lagos n'anya ebe a imegheli anyị mesigolo ife niile ị ga-emeli ya n'ụwa evole ebe a ee ọ dịkwa everywhere n'anya n'aka ya ị chọghị inye 70,000 iwe n'alị ya nwoke a na-enwere obi aṅụrị ma na-aga epromote ya ọ ga-abụ next chairman ndị men's group ka ya ọgụ dị bizi ọhịa nna gwa ọ dị bizi na ọhịa echezi ka esi etiri gị ọgwụ na nni ejiri ya bịa bata ihe ọgụ ga-egbu ọnwụ 70,000 karị sọf ịbịa ya bịa nwụ nwanne m na-edi shet ya gbachiri ike ijirekwa ego ihe iwu ya ibe njesi gị goria ọnkụ nwoke gbalị isi gị n'aka ya o jee n'ụlọ oke promote ya na St. Cyprian St. Dominic Men's Group 4 ka ọ bụrụ chiaman dị ya o ejigoro akwa na-ekogodo ezigbo uko kwefụrụ ya gị ma ọ bụ niile ijiri nye 70 ma egotara ya pastọ ọ kategori ndị filu nwere ike ịghọtago sure 70 ife a bụ Italian ka bụ Italian Italo 3x large akwefụrụ ya so that's it egosigo m ya now Snobi anọ again nke ọ breaking news ka ọ gị biko ka nghọta ya ọfụma onyele nkwado Chibụzọ isi na akpọkue nke izi na Agụleri na gịnị mere ya Snow tipiala na ọgwala ka ebe ifu the news ka ebe ifo news ọ dị authentic ịma na anyị na-agbagharị ebe a bụ fama nke anyị ka ebe ifo the news n'ebe agbakwa eziokwu ya etio mana ka anyị were ọ bụrụ na the news bata how ex-Anambra governor allegedly okay ka dị iche ka anyị na-ene n'anya na the truth emesịkwa apụta Corinne Gilliot ịma adị m asụ French ben na-asụ bụ Igbo mana anyị tọlụ France anyị tọlụ fan mma na-asụ nke m rapụrụ m efe France ya bonjour na ndị otie anyị nkwado check ya that news okwute Igbo ka ife na-eme okwute Igbo too na onye chukwu onye ka gị mma too ya na ọ dịrị izi ife onye ka gị mma too ya. Alright, let's go back to ife anyị na-ekwu ndị niile nọ na TikTok when I watch at this moment I welcome you to this live broadcast. I actually want to discuss ife gbasalo our relocation from Southeast to Lagos. For most of you who just got to Lagos like 5 years ago or 2-3 years back, there are so many things I need you to understand about traveling and being there. Don't forget, let nobody deceive you. Lagos State in Nigeria as it stands is just exactly like saying you're traveling to US or New York
South Africa, and some of these countries. Even Obodo Yibo, Nigeria. That was the video I posted earlier. All right. Some people have called, some other things, but the truth still remains. Since we were born as Igbo, this generation, I'm not talking of Gen Z, my own generation, we have never at any time malifebu government, anyamaro, dividends of democracy, anyamaria. If any nine use nando anyabo, ikeketoli, if you were on your own, government has never assisted, and when any government assisted program to assist you. For example, if you are a girl in South Africa, a citizen, and you happen to give birth in your father's house, listen, you are entitled to a benefit from government. There is a grant, social grant for them. If you have 3 kids, so many girls there, if you need men much, Fana rely on those things more when they were young. That is what they believe in. Manaiwa, there is no such. Time go. Na chogodukia go teacher we are nagara pupu esro nwanyozo na ka aka bi ku nwa ka anyị na kolo onwe. And there fa well all as long as the neighbor blacklisted all of the logi ga all anye nwere all here anye nwekwuru ID onwe ID ọrụ nya ka ebido kwuokwu NIN igwe ID Fangwa na-enwe ya dia anya nwere ya. So since we were born, anything government anya mara ya anyị dị bịa bụrụ nke ndị Igbo ewepụla anya ewepụ n'ife a na-eme na Nigeria. We know. So ife ọbụla anyị na-enweta ebu ikekete orie. And let me tell you the truth, ọ bụrụ na anyị na-enweta those things from government, anya akaala ilu ebe anyị lu now. If I want to agwa gị etu o si wee dị complex and etu o si wee dị simple, you will aka gị digest ya, choose where you want to be. There was a time I made a video when I look, imagine us like ndị Igbo being the president of the Federal Republic of Nigeria, and then ọ bụrụ na enyere anyị ụdị ọya a na-enye ndị ugwu anya dị etu afadị na mana anyị jide presidency jide power mana anya bara ulu na-akwụgharị alụmajeri ihe ara ndị a ife niile upside down dan anyị nwee nọ asị ndị Igbo anyị nọ kịta ụwa niile amalụ na anyị dị disenfranchised mana anyị nọlụ etu anyị si wee nọlụ na nke anyị ketara anyị wel. Which one do you prefer? Would you prefer to be a northerner nọlụ etu afasi nọlụ? Would you prefer to be an easterner nọlụkwa etu isi nọlụ? So I was saying that and making that statement ife ndem ya ka ịghọta etu esi wee mụọ anyị na etu esi chepu anyị. No matter the education I were in the West, we can never compare the West to ebe anyị si. Africa nwere their own standard. Africa obodo Igbo mụ na gị si na anyị nwere standard anyị na-eme operate. Ya ka eji na-enwere any lazy man found in the East. Talking about the people that brought us here. They never give up in the pursuit of survival. And those ones who have everything at their begs and calls, look at their lifestyle, look at the way they survive. Which one is preferable to you? Now, I now made a video telling you about Lagos State, how Lagos is the Obodo Yibo, Aibundi Igbo, more Nigerian one. That is where you find everything. Back in the days, let me quickly touch on what happened in 1967-70 because it always serves as if I jam out. Immediately after that Biafran saga, war, whatever, do you know what happened? Do you know? Maybe some of these elites, but they've not some are raw because they want social media to connect and stuff. Before government be aside, where? So what actually happened? Battalion the Anambra we pick a mosh. Immediately, oh, when some certain things they are there already.
fancha niile wụbacha n'ime outside an Igbo land. Wụbacha like ha nwere Aba, mbido na Aba. This famous Abangwe na Abangwa. Many ndị Igbo after the war mabalisi na Aba. Because na Aba emebe already before anobadi ọgụ. Ife Aba ji emekwa na obu no side ndị Igbo ma ọ bụ na isi side Akwa Ibom Calabar, ịma na Calabar abụrụ seat of power since some time. Nke ndị Igbo kụkọtalụ Aba wee na-eme. Aba kwesịrị ọ dị ma Ọnịcha aka sef but ịma agụ ịma no influence. So already kosi wee dị ndị Igbo niile wee welu speed na-apụ, especially mgbe anyị nyebe 20 pounds. Ine nwa gị anya ọ bụ na nwa gị eluo na 15 years survive nwa dị ọgụ. Ipuchuo ya Lagos. O ruo na Lagos ebe ọ fụrụ ya dị n'ahụ ụlọ. Ma ọ bụkwa ma ana Igbo a na ọ ya na ebe. Ịchọ ka abịa tụtụrụ ya lee anya. Mgbe slavery self a na-asịgo na ọkwụsịgo ọkara ọkwụsị ọfụma ahụ. Ndị ntọ nọgide na ana Igbo ruo 80 something. Na be they tell you na ndị ntọ a na-atọlụ mmadụ na ana Igbo atọgidelu ruo 80 something. Before ịtọ mmadụ a na-abụakwa dị kidnapping ekwu ransom. The men ntọ eburu final eburu akpụda ahụ side Calabar eti ship ogu dị anyị na-awa awa. Ndị Igbo wee welu speed wee gbagobe Lagos. Ị ma na oge niile a 67/70 a ị ma na ndị nọ na Lagos ama na nwere ihe na-eme na East. Ife m ga-akọla ebu na nna anyị nwere ike abụ na ntọ your father self. Come on. Nna gị ọma ife mgbe anụ Biafran war. Nna gị na-esegharị mmụọ ya n'ike gbugo. Na-esegharị mmụọ ya n'ike. Mbịa kịta na-agwa gị ebe anyị kwara ya. Ị na-asị ha old are you? Old the wagon there. Come on, na-ege ntị ọsọ. Ọ maara apịrị bịa ahụ. Gbago Lagos. Nke onye na-ajụ where do you get this story? Ọ bụrụ where do you get it? Ife ya na-ajụ ọ bụ ife mere eme. Na-ajụ where do you get this story? Na-agba ife 67-70 nke nya. Igbogota Lagos that time ka call in ịmara ife na-eme na Lagos. Nna ya call nna ya tọọ na Lagos before. Ife niile nọ na Lagos amarọ na-enwere ebe a na-akpọ war. O nwere onye a na-akpọ Okoko Ndem. Ọ na-alụ na Radio Biafra that time. Nwoke a bụ anụmanụ. Ogo bụ chọrọ ike ọnụ. Amụ ya ke ọnụ, ama nwaanyị ji ake ọnụ. Ile nwoke a, ili ala pụtara ndị Igbo. Anya na-egbusi ndị Igbo na-asụ ndị Igbo akwụdo ya na ndị Igbo na nwoke a nọrọ na-asị that Biafra is winning. We are this, we are that. Nwoke a na-hype ndị Igbo a na-egbu ndị. So ndị nọ na West, ọgụ elu anụ side a na ọgụ n'orich dị a side a ka a nọ n'akwa ya. Ndị nọ na Lagos na-ebiri ofe anụfa aghọta adịfa a na-ekwu. Then ndị Igbo nọcha na Lagos volunteer ka fa na-aje nụọ dị ọgụ. Saịnụ si akwụkwọ ebe fa na-alụ ọrụ na Lagos nataba ebe a. Yotego based on cause o safeguard ya Biafra na nne ya. Ọ nata o je enlist ye na army e train o ya ụfọdụ ka e train 1 month ụfọdụ 3 months. Yotego oge izu ọgụ a bido. O nwere squad na-eje ọ bụrụ ụmụazị na-eje. Oge ụmụazị oge tibezi ụmụazị olubego 69 nya mmadụ agwụbago n'ogbe na-agba na-aja aja. Oge a na-anụ ọgụ a ị gara afụ ndị ọcha na ndị ọcha na-alụ with Nigeria fa abata ihe a na-acha ka ebe awụ mmiri ọkụ ana ịmago buru ife a che gị n'iru na-ewere information na-apasị ndị a. Ndị ọcha adịrọ mma maka ndị a o nwere ọcha mmiti ha
o wecha meet n'Obosi onye ọcha na-ajụ ma ajụ nne ya fenna afọ bụ sabo na-asụ ya na afọ onye ọcha bụ sabo so ndị Igbo wee gbagocha Lagos ka kọọla ife mee na Lagos. Maritime sector side a onwe ebe a na-akpọ Niger Docks, onwe company a na-akpọ Niger Docks ha nọ ya, and some other companies. Ndị Igbo jee di ya fibersikwa onwe fa di ya jee na dockyard na-afa isi onwe fa ọrụ ọbụla anyị na-ele anya bụ emenia jobs like ụdị ọrụ anyị na-arapụ ndị ya Burkina ndị be anyị fanyesi onwe fa di ya the least ndị be anyị na-afanyesi onwe fa ebe a na onye na-eje ọkpọrọ nwanne ya so it got to a point na ndị Igbo bịazi enwebego ife a na-akpọ influx. Mefebe influx ijere akwụkwọ ije na ọ bụ na English ndị Nigeria ife ọ ya bụ influx mana ewegoti ya influx ka anyị na-eje. Ndị Igbo agbagotebego in numbers. Some people fụlụ ụzọ ị naghị afụ na elu mmadụ ọlụ a na ka anyị zụba afịa. Ọkwa ifu o nwere street a na-akpọ Marina na Lagos Island. Marina as onye ojii ebu you no go fit pass there. If I was in the 70s, like 72, 73, 74, 75, you know 79. As onye ojii ebu you no ogegere ka ebe mere ebe a. What are you coming to do here? Ebute ebe a na-afụ pigeon ụlọ juru a na-ewepụ apụta abịa na awụsara pigeon a na-eri na-aga na moto ahụ agba na the street nke ọsọ few MDs na Marina ebe a ka companies ndị ọcha nọsị ndị ya na-afụsị bụ ịda na-ebu secretary manager correspondent ebe avụ na ife ebusi ma ọ bụ na workers who be you efụsị anụ ndị ọcha anụ. O nwesi companies dị ebe a. O nwesi ga na-akpọ Marlboro ịma afụzi ebe a. Enwelu siga mgbe a na-aṅụgodu siga so ụmụ companies niile a na ebe a Yamaha na Honda ụmụ automobile companies niile a ebe a ka ị ga-afụ ndị ọcha na Marina Street. O wee bụ na ndị Igbo a na-agazi ma ndị na-arụsịsị ọrụ ebe a o nwere ife a na-akpọ waka iti waka datin save ndị Igbo iti waka bụ etu a nọ na wee sị na akwa ka m ga na-ele m ga-achọ akpa nye anyị n'azụ ebe a ka akwa niile m bụ dị travel bag apụtabeghị mgbe ahụ ebe a ka ị ga-ekori ya akwa niile agadi ebe a iweluzie ụfọdụ tie n'aka ị na-agazi na-egbu weso na-eme ona getago onye ọbụla melụ mistake wee na-eghe anya oge anyị na-eme akwa ahụ na oge na akwa ma ọ maka osigị a ga-amụgosi gị ife a lụọ na ya adị mgbe ebe a kpọgotara na-akụziri gị ka esi azụ afịa ife ị ga-agwa onye nere ngwa ahịa ibu anya n'ife mmata abụ ma ọ nekwara ya anya ọ na-egodu ya mee wịsụ mee ụnyala ka ọfụ ife iji ị na-amụ na-enezi anya ọ na ya anya ugbo ịbụa ọgwụ ga-ejide gị ya ijekwu ya na-agwụ ya si ya na akwa abụ ejesi ọgwụ ana onwe ihe eme ka ị pụọ dị ya a na-ada ewe iwe you no go ever vex ọ si ya kweghị ya tem kobo ihe ewe iwe ị ga na-ayụ ya na-epeti ya na-atụrụ ya asị ngụba to God mgbe aka to God dị effective. Aya bụ na onye Igbo efu kịta gị na-ekwu okwu asị to God. Onye Igbo believe na otu ya na Chukwu na ị ga-ekweta n'ihe ọ na-ekwu ị na-aṅụ to God na-agwọ ya agụrụ. Ị ga-afụ akwa onye dị slim ga-eyi onye buru ibu a na-agwa gị na ya laikiri akwa na ọma abịa okwu a na ọ laikiri ya oye gị unless ọ na-okwuru ọ na ọ laikiri ya ọ sị gị na ya laikikwara akwa enwere ife a na-akpọ put one hand
ga-akụziri gị ya today ka ịmụta ihe a na-eme. efu shet a ka akụzielu ka esi eme oge ahụ. etu a shet ya dị ị na-agwa ya na ife a bụ saizi ya, ị na-ekwu ị na-eme ọ na-eche eke onye na ofu ebe dị akpa ya na-eme ka atenshọn ya dị ebe a, onye na onye ọzọ anya onwe na onye ọzọ na-abịa were akwa kochie ya ihu. taa ada enye chansị ndị Igbo ịkụziri kịta edebe gị na chọpụ ebe ị ga-esi were akros ọkpa. taa bụ bifo onye jiri ọgahụ shọp gahụ nọ na Akpako were ha ngakọ isi ụfọdụ ikuku ọkwa ya na gote ihe na-ebi oda o wesị gị na ebe ama saizi ya n'ezi ebe bụ that put one hand si ya ya put one hand make I show you say I go size you. otu ikwere anya ya one hand ya ịdọ dị shet dogotu ya nọ na-afụ na onu ya ruo ebe ị na-asị ya ọkwọfụgo nọ saizi ya ọkwọfụ nọ saizi ya ọnwa ahụ aruo ya dị onye dị akwa isi ụra etu a ka esi aha gị okwu enugwu ala nke a gbasara ya echi ọ chọrọ ya taa ịdọmba gotu ya na-akọrọ gị ọga ịdọmba iru eche ụmụnna gị onye ya saizi ya chi ya the worst bụ na fa bịa oge a fada adụda ya ama ọ bịakwute gị Chukwudị ụmụnna niile apụtakwuo na ebi ahịa since 1 week na ajụrụ gị na ha gbarago ji bọọlụ ọ na-ekwu ihetego a na-agwa ya na ha gbarago onye ọ na-ekwu ọ bụghị onye nka na onye nka abịaba ahịa since 1 week ọ gaghị ịdọmba onye ego ka a na-arịfọnd na-ekwu okwu ka ego gbagota ka ite isi n'aba na-ekwu okwu refọnd ọbịba abịa put one hand otu ihe ikonobi anya ọ bụrụ akpa ụkwụ ka ị na-ele onye Awụsa wee bịa Awụsa riri ehi ndị bụ ngwa ahịa wee bịa Lagos lebe ehi lecha agba ihe bụ bankị ego niile a n'ukwu eke ubu ya ikpo ego uburu ya n'ukwu ya esi elesi ahịa abịa iweta ofu ụkwụ akpa ụkwụ gị na ya na-ekwu sụrọla ikiri ya itu ya nke a n'ọkpụ yie ya ọ testikwara anya ọba ya oge onye ahụ akpụkpọ abụ na 15 naira ya na abụ ụlọ n'ogocha anya ọ makwana ebu 15 naira esi onye Awụsa mgbe ahụ na ego ya bụ 15 naira onye Awụsa anwụghị ebu 50. From 1995 ka ndị ugwu a nọ wee hụbaba ego ama ndị Igbo izu jiri ebe a na-eri ha ka na-eri gịnị ndị enweghị ama na-agbagharị na-echi bụ prezidenti. akpụkwụ ahụ oyi n'ọkpa ekwetago na price na ọya asụkwa n'oyibo gị nwa na-asụrụ ya igbo ife na-ekwu ọ eweta dị ego o ebupụta ego ogbubunye egoro 15 naira itinye na akpa gị chirekwa ndị ọzọ bụ ya ọdọekwu ya n'ukwu ichiri ofu ụkwụ akpa ụkwụ kechie ya owesịghị nwanna kawai chawa si oke okwumekwucha si emeri asa ebutekwa ego a obupụtakwa ego a egorokwa anọda 15 naira ije wetakwa ọkpa nke ọzọ tiri ya si aye ụwa ndị amaghị ha na-akọ iwe weta ofu tiri ya na-agbajo ịkwụ ụgwọ anyị bụ Amerịka enwere ala Igbo so all the opportunities ịpụtalụ mgbe a ndị Igbo obi abịa harness ya take over banye it paid off. Lagos bute much development na ala Igbo because of opportunity and ihe ndị be anyị nwetara ebe ahụ ka eji wee develop ala Igbo from the onset. Before when efu na-eme kịta most of the people na-achịsị the ruling class and whatever are product of that generation. Ndị azụrụ anyị ọfanwazụ all these people through that hard work that we make Kenya. No matter the stand of a politician onye bịa kịta ọsịgị nọ ndị dị one mere ife ọ bụ today
Okay, we got a location about flow as at that time. Because you know we are available, they willing to serve. Most of them watch our boy there. Most of them so Brenda Hausa so be hanoge. Baby Fedi and Ekoita. Ndị a bụ ndị anyị na worship today, ma ndị feel of about the elite. Faga through all these processes. When I call in at that very video. Now Lagos say, no, remember when you were coming to Lagos, most people that came to Lagos came with nothing. They didn't come with anything. Follow back banketi, but say Oga Fabi Apolofa. Well, waterproof and they use Oga, and they use and see elephant. Then see an pichi. Many people in the 80s, 70s, we are travel. Lagos. A be a general room na Lagos ko fu onye biri ya. Except mo ya patagre mgbe anyị ga draw. If I na na one room bụ 5, 6. Ute ka eji alarụ. Onye nye go fom. Ute. Ụfọdụ sebe na-abịa isi be anyị buru di ute. Isiru no buru ute maka na Lagos ọ ya gala ọnụ. Iburu ya na village. Wekọrọ ma garị ma ihe ma azụ a mere ga ma iburu nata. Ịbịakwa na Lagos ịbịago. Bụ ụfọdụ a na-anọcha 2 years before onye ahụ naruo. Mgbe a ị na ndị nọ n'ụlọ afụgo niile na-emebe onye ọbụla na-achọ ka ọ kwanyere gị nwa ya ka ị kpọrọ gaba. Malụ ihe nna akpọrọ gị for opportunity ji wee dị na Lagos. Ndị be anyị wee kwojuo di ya. Some families ndị nwere agba na gọọmenti already. Enwe kefasi konja kwa Lucia Fanifan na-eme ma grant gọọmenti ma ụmụ dị anya fa alụba ya sikwa ndị abụ ndị gotenwuru ụlọ na Lagos as at that time. Ụfọdụ abịa mabanye into transport line, ị na-abakwa transport line onye na-enye gị chance. Ị ga-ama na-asụ Yoruba ọfụma, ị chekizie ihe nọgo na Yoruba before batanwuo na transport line, National Union na wee recognize ya gị. Nwanne Lagos no message finally wee fall ọdanye n'aka ndị Igbo. A na-akụrisi ihe ya ka nna gwa gị sị no mata ife afọ ya na-akụri ya bụrụ ọ dịrị enough mmadụ sị gị naba ebe. Challenge dị na Lagos na obi anọ na-anwụ ya nwụ ọnụ n'owuru uru ọba alụ. A na-ekwu na ọnwụrụ dịka ọ bụ news. Onye si ọ bụ na onye Igbo ndị Hausa gbuo ndị Igbo si na 500,000. Onye Igbo gbuo efi ndị Hausa ọkwụọ 500,000. Ọ na-abụ onye make such statement ya bụ ọnwụọ kịta na onwere ụlọ nwoke abalụ nothing. Chiba Anambra chịsịa gbapụ dise ndị ọ na hand over. Na onye nwụọ si buruka ka ndị dị ndụ na anyị na-ekwu ife anyị ga-eme survive. Ụmụnne anyị bịazi na-eluzu faith maka na asịfa na taba nọ iche na ịma na ike agwụgo gị na-anara onwe gị n'obi see na na-akụrikọ nke a na-eme nke a na-eme. Afịa niile agbara ọkụ na Lagos anyị ma na ụfọdụ n'aka abalị nọ faith. Ebe a nọ na-eme live program a ịba moto ebe a ya agbakalị 2 minutes sef inweta ebe ndị abịa demolish gasịa properties anyị nwere enwe ebe Anakali bụ the best place na Asaba. Neka developments na-abata ebe a na-alụ ma hotel na-alụ many very things ebe a ndị gọọmenti si ebe si buru bịa ebe a ya demolish school asị. Okay, ngabanụ gị nwoke nkewe MTN oge mụ na MTN ji. No. I'm busy, bro. I have information. These are our food I said. Our Fiber X. Come inside. Come and explain yourself. Come now. Why are you standing there? Pass through here. Come. Yeah. You can't hear my voice. Sorry, sir. I can't hear you. You can't hear me. So my voice was that down. So what are you saying? You're from where? MTN office. So what did I commit? No. We are not here for any riots. So what do you want? We are here for our marketing. This pole, this black wire you are seeing, this pole. Okay. Is our FET. That is for router. MTN is giving a router and free installation for people. So the only thing you have to do is just to
pay for your subscription Mm. and enjoy unlimited data for 30 days. Okay. And it connects up to 32 devices. At the same time. Yes, and even if you have a smart TV at home, you can also use it and watch movies on Netflix without no subscriptions. Without no subscriptions. Then at the end of the month, how much do I have to pay? Subsequently, we have the one of 15,000, but you first of all pay the one of 25. That is the least amount. 25. To start 25,000. with. That one goes with how many devices? 32. All are 32. Okay. But it's just the speed rates. You are not paying for the data because the data is already. I know. Yes, it's the speed rates. It's same as what we use in Dubai. Okay. You pay every month, right? Yes. It's monthly subscription. Yes. Yeah. You can do your stuff, but every month you pay. Just like DSTV. Yes. Right? Exactly. Okay. So how do I reach you? You can reach me through my flyer, and my number is there. But if you want to do the registration, you collect my number. I'll collect yours. Then I will send you some details, information I need. I'm not getting committed yet. That's why I said you drop your number in that your flyer. Anytime I need you, I will call you and subscribe. Okay, sir. I will subscribe through you because you are the first person to have come to me. Okay, sir. What's your name? The one at the front. Which one? Matthias. Matthias. Yes, sir. Not Matthias Ezak. Matthias Ezak, yeah. This one is Matthias who? Matthias. Matthias who? What's your surname? My surname is Enikebi. Eh? Enikebi. In your Kebbi. Yes. Are you from Kebbi State? No, I'm from Delta State. I'm from Ijo. You are a job boy. Born in the rivers, the creek. No, it's Delta. Ijo is Ijo now. Whether it's in Ondo, Delta, and rivers. Is it not the same people? When you were born, were you not put inside the river? I don't know. I cannot remember. Your mother didn't tell you. But all they told me that it's our culture now. So That means they put inside the river. they dedicated you to water spirit. Now you can stay in the water as long as you want. I cannot swim more. Shit. A job boy I don't grow cannot up for the swim. answer, but I grew up. And there's no water here. There's marine here. Go for it. River Niger. My go die. Ijo cannot die in the river. No, don't say that too. Ijo, yeah, it's not possible. Ijo. No. Ijo is its second name to river. Nobody's above water now. The other person, this one is my colleagues. Oh, the 1 million direct. So the flyers. What would have a job 1 million? My name at the back. So what you are paying for, you are not paying for the data because the data is. Which guy? See, somebody is asking me to tell you Yeah. that since yesterday that he couldn't receive text messages since yesterday. Are they supposed to send you a message? Do you guys send messages to people like when they have subscribed? Yes, of course. So that's what he's saying, that he's not received message. You get the message through your email address. Okay, you can check your email, the email you submitted to them, right? Yeah, you can check your email. Right. So yes, I got you. You may leave now. Okay, now thank you. Sure. Matthias. So, Peeves. Yeah, Gabriel Silvano. Yeah, you see, the first time they comes, that's how it usually goes. They will just put the price up there. You now begin to think, but it's still better than Starlink. But you know, MTN. Yeah, Starlink. Yeah, let's discuss this. That's even important. Starlink, I believe, is the reason why MTN decided to introduce their router. If not for Starlink, they wouldn't do it. You see why it's good to have competition. Without competition, you will never get the best. Abroad there, you use it's just like DSTV, you subscribe. You use, now, how many devices you want to charge at the same time? What are you using? Use your smart TV, use what? You know? At the end of, okay, we watch Netflix now, how much? You can be paying somebody 5K. Person will give you password, you can watch Netflix. How much is he paying? It's per subscription. So now MTN has not done this, even Glo. No network in Nigeria has ever done it. So MTN is doing it now because Starlink is here. People are, subscribing to Starlink, and now they've decided to wake up. Nigeria, I would say, it's not worse off, but in so many things, we are being exploited.
listen and listen good. We are being exploited. All the things we are supposed to have, like the services we're supposed to get, we are not getting them. I see no reasons why in Nigeria I'll have to be buying data. I should only be buying data like when I'm on my way going somewhere. I'm out of reach. Like I cannot reach my router anymore. I cannot have, supplementary. Not when I'm home, in my house, in my office. In my office, I spend up to 12 hours a day. So that's where I should be enjoying these things. All the jobs I'm doing now is here. Why wouldn't you think before now that these people need this thing? It's been in Dubai, it's been in all these countries for too long. Why didn't you do it? Just like this NEPA of a thing. You see how NEPA is dying slowly in our lives now. People are actually now relying on solar. People are using solar now. So this one is dying now, just like when mobile phone came out, GSM. The moment GSM came into the picture, Nitel began to die, that slow death, to a point that nobody cares about Nitel anymore. There was even Reltel then when we started using GSM, all these Nitel stuff, home lines. So that one was the replacement for it. We were like that, and Nitel died. Now solar has come. NEPA is dying slowly everywhere now, 33 line. So now MTN actually wanted to die a slow death because the killer there are these Starlink. Starlink has come, and who knows, another company maybe would want to come and introduce this now. MTN has seen ahead of time. They are now introducing it. So in Nigeria, we are just getting started. We are just getting started. All the things we are supposed to have here by now, you see, they are coming, but coming very slowly. If you come to a place like Asaba, for example, now, you begin to see plazas rising here and there, everywhere. People are even converting their houses now into plaza. Everywhere you come to Asaba is plaza, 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 plaza. All like the way we have it before. So people now who has gone abroad, seen things, are coming back here to establish one or two things. Now we're talking private sector. Government has no role to play here. It's now the private. You see that we are getting there. It's now surely but slowly. That's why when we start having issues like challenges where we survive on daily basis, and somebody is telling you because of these challenges that is getting too much, it's better you go back home, this and that. Any day you begin to consider going back home, it means the end of an era for you. Why I'm saying it is that so many people who have tried, okay, let me go back home and come back, they ended up not coming back. Many ended up not coming back. It's either you stick here or you go out there to face a fresh challenge, because challenges are everywhere. Wherever you go, you meet challenges. You want to run away from the street, being a hustle because of we must be. I got go why is many guys but also on the street because of Eke. Street I but also just go back there again. If the guys are occupied to go to those places. Ika will go with Ika will go, we just accept it. Then you come home. And if you come home, one the men will have more challenges here at home waiting for you. Many. And I about the worst. So coming back here require quite much energy. Your last game. And I'm working Benanka. Can you be member? It's rough your years. Okay, the 50-something years. In our attack in a table. In attack if you got Zoo Afiana. And we find them, the tricks, we feel more than media. On your Louis book, we are not able to get higher. Yeah, shows you always got manager at filling station. Okay, one at supermarket, two more in that sector. Where he and Weber. So you're not a big aquado challenge the way here. Or if you say about I could see on a Lagos, could see on a Lagos, I could see here, I know, could everywhere.
problem a na-abụ ọchị bịalụ some people ọ da-abịalụ general. I've not seen ebe anọkọta wee sị ndị Igbo niile na sian Ghana mee mkpọtụ ụbọchị a kere ebe mkpọtụ a end there are things you cannot emenwu ya ọ ga-eme ya ọ bụrụ na na-edipọt o nwere ndị jee na Dubai na ka edipọt si ọ bụ onye ọbụla na o nwere ndị arapụ o nwere ndị arapụ ije Dubai mee nọkwa di ya o nwere ndị gbara ọsọ n'ike agwụ n'afọ ụfọdụ rapụrụ ebe a gaa to a higher place ebe nwere more challenge ị nọkwara n'ebe ọbụla na-enwere challenge my guy you are finished. Mmadụ ajụọ m kịta m na kive nkwu ya nwe ije South Africa ngwu ya nna je ebula akpa gị na-apụ apụ ọ ga-efu South Africa a ọkwa mụnwasị gị eje na before gị rapịa o nwere ife njisi gị eje na ọka rapụ ije ebe a bụrụ problem nyelụ mmadụ as long as iji ego kwado ọfụma go dia ego ka eji achụ ego jebe godu cross the river ruo na river o ruzie na cross na ya malụ nwaanyị na-emere ibi ahịa ọgwụ ogo n'aka ọgwụ okwa gị n'aka itiela ana ọjọọ gwụrụ onwe ya ma itie ehi ya etu ị ga-esi ya echenji onwe gị a na-ewegodo gị iwu ị na-ene onwe gị edo ya na ebe abụọzi onye ahụ ama o nwere one guy ebe anyị for one day nna so na na-ediga anya again ọ Nigeria happened to him aka mmadụ ga-asị gị rapụ Lagos obodo oyibo anyị nwe ịrapịa ka ị nọla ebe ka ọkada ka ị ga-abịa ịgba ka okeke ka ị ga-abịa ịnya na ị na-anata village onwe ọrụ idebe na village ị na-anata ịma na iji ego ya ịbịa ịbịa imepe ofu ya ọ bụrụ na ọpịa water company ma bottle water iti the thing gro mechiri eji eme ya gbalụ very ka 2 plots of land kechite ebe staff ga-anọ n'ebe production plant irita ya ife a niile na-ekwu na ihe edebere ya 20 million idebere ya 20 million iwee mebe ihe ị na-eme n'ozi moto a ga-eji na-edistribute ya mana nke a abụba problem gbapụgodo dị mmiri rụgodo dị tin bidogodi ya ịchọọ ịba into farming poultry ịkọ ugbo enwere mobile farming many things ị akwado ya because ebe ya niile o nwere ike ị na-agba street ike ị na-anatazi na ike agwụnaghị ebe ahụ ike ya agwụkwago ike ya adịghị ọ ga ike ga adịghị ịbịa ebe a many things ị ga-eme ifechi gị n'iru ka nkụ nke ka njọ ọgwụ ị na village go ị na village gị ebe a ka ititọpụ na village ọgwụna otitọ ya karị ọgwụgo enwefe bụ na ọnọzi enwe ka esi ka okwu ụmụnna oge izi ahịa bịa ịgba ịka dịtụ fresh ana respect owogo eruo agbaghị nke ịdọ na na-eme efu ndị a gị buru na aṅara na ọjị ị gaa around ke ya men asị ngwa burite mmanya owe a na-asọ one courage wee gwa gị ka suppress ya your spirit asị ngwa bute mmanya burite mmanya ọ ga-eburu kaikai onye ije n'iru ya kụọ ya ma ọ chọọ inesia ndị na-agbagharị detain na ndị dịcha 80 70 ụfọdụ ahafụzi ụzọ ọfụma nna anyị onye dio na nna anyị ebe aka ya na-akọghị oge a ka ndị fada na ndị ụkọchukwu ga-emeta gị ezigbo ọyị enye gị ezigbo ọkwa ịbụrụ sekretrị na grup iwee ngado dị na be anyị ofu agadi nwe abịa sị gị na ọ nwụrụ n'ugbo na-ayakwu ya nwanne echi ka emeba ndị kọmitii eme mitin at the end of the year eji ya na 2000 na ya aga ya na-akọ na bi echi akpọ na nwunye nwoke nwaanyị na ọjụ na di ya na-alazi ya na ogịnị na-ese na o ji wee nwu di ya na be nwaanyị nwa di ya nwụrụ mgbe nwa ọ ga-ijebe ikpe alamala ọzọ na anyị nwe akwamozu gị ji eme arrangement ndị kanopi na ndị DJ ụdị DJ a na-afụ na vileji ụdị spika ya dị ebe ya agha iwe fụ waya ndị ahụ ya laptọpụ obizazi ya kere agwa laptọpụ ọgbụ ebe laptọpụ waya ya dị ebe a each speaker enwe waya ise dị attached to etu a agbanye detin ọ ndị aka ya na organize emesịa mmemme emesikwara mmemme ị ga-eso na ndị ga-ebunasị kanopi
atụtụkọ bọtụ ịtụtụọ bọtụ asị na bọtụl ezu ezu na start from 12 bottles go down from ebe a ka ị na-agbakọ na village ọkara mmanụ na ebe n'iyo onye na-agwakwa ya na-agwaghị ya akọghị eriwe agwaghị nke naba na Lagos na ndị Yoruba acha jụọ onye na-ekwugheri ya onye ekweghị elesere Yoruba even half plot be nne ya jụọ ya o nwere onye Igbo ga-ekwe elesi onye Yoruba ma onye Hausa quarter plot ka o wee tii shop onwekwa obodo niile a na-enyesikwa anyị lesi anyị hectares ọbọdụ acres ka m na-agwa anyị na ndị Igbo be anyị ndị oke sens natabanụ ha ndị afọ anyị n'anya afọ ahụ n'anya nke nwe furu ndị a n'anya gwa onwe gị eziokwu na anụ afụ na ndị mmadụ na-ede ya I can confirm it ma ọ bụrụ na ọ nwụrụ ojebe onye nwụọsi buru ka ndị dị ndụ ekwu okwu kemgbe ọ chịsịrị anyị na Anambra funu gị ya na Anambra 4 years o ji wee gba ọsọ na Anambra efunu gị ya kedu uru ọ bara ọ ga-eji ọ bụ na ọnwụ kịta ya na-ebe akwa nna ya wa ahịa biko nwere ihe omenwụrụ anyị sinsi ọchịsị bịa buko ego ndị Anambra wa no akaụntụ EFCC agụgbụ ya onyekwa mekwa ahịa ka esi eme ya rapịa ọgbụrụ anaba Amerịka sinsi anyị funu gị ebe na ya wa ahịa biko a na-ekwu okwu ndị dị ndụ a na-ekwu okwu ndị nwụrụ anwụ onye nwụrụ si die ya Hausa kwetara na Igbo ka alịlị 5 na ajụ nwanne m ndị Igbo alaikra ndị Yoruba alaikra anyị ndị Yoruba alaikra anyị nke nwa bụ onye Igbo alaikra Yoruba ịgbara ya na-agwa onwe anyị eziokwu ịmara anyị bụ ndị Igbo without anything chi igwe onwe anyị eziokwu ịmara anyị na-afụ ndị a ka ndị amara ihe maka chi ka nna agwa gị anyị ka ihe niile nọ na Naịjirịa nwee sens ya ka o jidere anyị izi ịmanipuleti ndị anyị na-eri ha ọga anyị na-eri ndị a well anyị na-asagide fa natafa anafa o nwere ndị jire dị as boy ya dị ahụ o jire gbaa boy o mesịrị grodi ụlọ n'aka the owner na Lagos wa ga-adị m agwa gị ife ịchọ igwe uju ajụjụ ya dị ebe ịgba boy ya dị ebe ị nọ gụọ akwụkwọ many people turn jegori ya n'aka the man dachia ya mpafa dachia ya ọnkụ ya were ya tọnụ ya to ifene nwanne m ọba asị ka m na-ekwu confirm ọlụ m ya ọ bụrụ na ọ like itile anyị like nna ba n'aka na screen na TikTok na aka ebe a ọ bụ na ebe a na-ekwu na aba you touch it many people ya dị ọnọ ebe a mụrụ ya ọgụ akwụkwọ di ya mesigoli even na Ọnịcha ebe a many guys nọ US UK many countries ụlọ ha goro their parents ya bụ ụlọ ebe a nọrọ mụ ha go ya from the owner wegharịa etu a ka esi go ya na Yoruba niile onye Igbo egori ya n'aka the landlord gori ya kwechiri di ya isi breaking news ọkwa na Obianọ nwụrụ na ya nwụọ si na ya na nkwu ebe dị mkpa ven na-eme ka men ghọta that na nwanne m challenges dị ọbịalụghị ọbịago many people sef na-eluzu ụlọ fa na abroad na ọbịa ka ọlụ gị ma ife ọ na-agabiga di ya many people na-eluzu their houses n'obodo oyibo ụfọdụ ji afa nwaanyị go dị ụlọ nwaanyị obodo mgbe ọ bịara ọfụ eme dị ụtọ otu ya na ya dị na mma ọ trọst ọ dị person onye ya weta ID ya wee go ụlọ ebesi onye eklem ya bụ afaghị odidi ya afaghị anọnụ dị ya ya eju enwere ike ịgbagharị agba ga egbe ịnwụọ ji ọrụ ha na South Africa na bụ ebe a na-agwa gị bụ life etu o si wee dị ịgbagharị efie gị
you go enwugo na enwugo nwanne ị nọtụkwa ndụ o nwere ndị a na-eje achọ nwanne ha ka abịa claim ife nwanne fa nọ hia ewọchiri ọsọ ọfịa in London ewọchiri ya nna m nọrọkwa ebe anyị nọ na Lagos chụba kwera ihe na-ekwu stadium in Lagos compete ọ na-achịgharị ukwechiri o nwere mgbe o ya eruo hapụ ọ dị nọrọ n'ikuku bugharịsị ọ dị igu na ọ ya arapịa o nwere ebe ọ dị izi o nwere ndị nọ na Amerịka kịta onye akpọgote from Nigeria fa nyere aka achụpụ ebe fa na-alụ ọrụ edira wee ebe a onye o si Nigeria meela akwụkwọ kpọgote ya dị a ma onye ọ na-akpọrọ from anywhere na ọ na-achụpụrụ ebe obi o wee kpọbata ya megide onye a mesịrị na kọmpani ahụ onye a na-alụ jee ebe a jee gbaa anya ama ụgha jee ebe a kọrọ beach anatuo onye ahụ ọrụ aka ya nwa wee banye di ya anyị na-enwe challenges everywhere apart from natural disaster na-anọkọta ọkụ agba kedu ihe ọzọ akụtusiri ụlọ akụtuo ya dibe jee chọọ ebe ọzọ gro ọ bụrụ na efro ma na-ejibe life ọ bụrụ ya ka eji nataba ebe a mmadụ na-eji nja gị naba ebe ụfọdụ ya sịghị na ndị Igbo ka anyị na-anụ iche na-ebute ụzọ ịnọrọzie na ndị Igbo ị na-agwa anyị na ịnatago ọ na-ama mma onye nọbiri ya na lute ịbịakwa ịfụkwa ka o si adị ka ọ ya bụ ịpụọ iwelu anya anyị ji fụ ihe dị ona ịmarago prizes ihe kwụ ebe a ịma ego na simenti kwụ ịma ego na-eji agbapụ mmiri hia ịma inwe idea na iwezi iwe ahụ mapụ iru ebe ahụ onwe echichi na-abịa ịmarago ebe ọ na-aba straight is different from we nwee clue ife ị ga-eme and due to na efu baba ya fu development fu challenges dị ebe a ịma amụ ihe na-eme ebe na iweta ego ebe na ị na-eri ya na-ebelieve na nwekwa time ruo na ị ga-eme ya oge nwa oge time na-eru otu ihe n'ebe a na-agwa gị ya na ọ na-abịa n'aka gị na nwanne na chanel ebe ọ kwesịrị ịba na nwogo gelu igo cry na nwogo gelu ị ga-ebe akwa if the money dey come ị na-eti ihe ozugbo wita anya anyị ji wee na ebe a ndị anyị nọtagoro fụ Naijiria etu o si wee dị nwanne ọkwa ị na-achapa dị ọkụ okay, onwe comment in Cholego. Wildlife, I'm from Obeledu. These people just they tell me na 10 million to dig borehole. Imagine. Yes, price ya bro. For obodo na-enwero mmiri. Obodo na-enwero mmiri before ị ga-enweta mmiri ebe a ị ga-ata afụ. Makwa ibe a ga-gagide. Ana afụ dị ya maka onwe nke ihe eme osuchie. So ha mụ ihe a na-eme. Akpọrọ price ya. Ọ bụrụ na ime ya pụọ gị na-arụ enekwana price anya ofu onye kwu onye ịbụọ confirm onye ịtọ confirm nwanne imebi ozugbo ewunye dị money dị ya nke ọ bụla imere ego a pụọ igwe nwekwa ike chụba ọzọ ma ọ bụ na ọ ka o zuo ezuo ka lụọ mansion upe olesi mazikwa ihe ị na-eme ebe ahụ iji dị sure so ihe o ji ama mma onye na ọnwa obere olute ụlọ bụ ka ịfụ ihe na-eme oke o nwere nwanne anyị Nathan si na cost ya 3.6 million ka obodo gị na oke Izuchukwu ọzọ emenasi obodo bụ standing fan dey where you there o wechigatakwa azụ sị gị if you come home and back you double your hustle ọgwụfe nna agwa ya ezi nwanne emesio first if you want to go home ibute ụzọ but make sure say General Butuzo boys no see you. 5-star general. Hey. Izuchukwu say one thing I love about you, you talk black and white, pure. Oh God, one. Where if I call you a million.
nke nwa gbakwu nke bụ eziokwu ịnọ dị agbalute ịgbalute ịnachighị ọ na-ebunye moral hustle gị na onye na-anọ already can never be ofu ihe. O nwere ihe ifuru ebe a, o nwere ife ikwesị itinye in place, o nwere ike inyokwuru ebe bụ na a na-ebubata ngwa ahịa nna space dị ebe a na ahịa ga-aba ị pụọ ihe ọzọ ụba nna inweta ego were ya na-etinye ahịa ka elebe ebe ahụ ka ị na-enweta ego. O nwere anya iji wepụ hia ụfọdụ pụrụ so many years after that thing ọnya karịrị hustle gị na ya ji wee dị iche nyanwa gbalụgo ife ọ kwesịrị ime ana ife a ga na-enye ya ego. O nwere ike o nwere ana nna ya nwe ọ makwa na ya afụ ego na ya develop the place ti ya business something ọ bụ shops ọ lụọ dị ya. So efu na ọ bịakwa na mba ọbụla ọ na-agba dị mbọ nna ya ka ya dọọ ego shop one gị nwa naanị na-ajụ nna gịnị ka nwoke ma na-agbagharị na azụ na ọ na-alụ shop na Naịjirịa. Ị chọbazie ewe ka ị eji wee gwa bịa nna shop nke na-alụ ịbịa abịa na ọ bụrụ shop kago mkpa. Onye ọbụla na-ajụ gị ajụ abịakwana ya nso. Ndị a bụ na-akpọfa bụ ndị ochie abịakwana ya nso. Shop ahụ bụ mkpa gị ya ịlụchaghị ekwekwana. Ọ bụ na ya eji arịa 100 bags gụrụgodu 2 si na-akpọzi gị na phone si kpọba gị na phone ọ na-agba mma nya kpọba gị igwe ga na-akụnụ gị na kọntraktọ na-akpa ịma na ọ na-atọ ụtọ ka gị na kọntraktọ na-akpa nkata gbaghị ọga na ebe a na-aji ịkụ ya nụ na nke a mere ije n'ọwa mba gị ka eji seal that place ịtụgharịzie na-agwa ya nna ndị a na-akpọgharị gị na phone nna ọkwa simenti o asịkwa na-ebutekwa simenti ọ sị hey na ndị kọntraktọ Naịjirịa na ndị ori nna sef na ọ bụ ya nwa sef na ya na ndị eji dị okwu sef gịnị ka nna gị kụpụrụ ndị a akụpụkwa na gba ya nkịtị ma ọ dị kọntraktọ kwụ ya nkwa ya nye 1 week na ife niile ga-eme ike ikute ume wee chụba dị ege na onye a ntị ọya arụtaba Naịjirịa since 10 years then ka I will comment. Uncle Prince, I'm glad I came back to Nigeria recently and saw things for myself. Nigeria is hard to live in. Life is so hard there in everything. Unstable electricity, unstable data, chai. Go be aware fear. I want to abon data I be no careful ego na spend na data alone. But to an stream na even the stream 3 places. YouTube, Facebook, and then Instagram, can have your TikTok. So I know all front, all that an app. We can stay up to 2 hours, 3 hours, all that kind of born. Man, all be welfare. Boy, I can't say tilling data. Boy, I understand. They go no opposite. Man, I know already. What you consider tilling 2,000. Iwesi ama na 2000 enwe yozu na ya forget ya ọ na-akọrọ ya na na ebe nna na ya dị ungrateful na ask ya tiri ya 2000 that no bi ọ chara 2000 abụọ to 10000 ma ọ maazi na 2000 enwe ihe ọ mana onye bịa ebe a bịa fịa pụọ mara ihe ọ dị ka ya na be anyị ọ na-ama mma onye nọkata nya nọgharịa mana onwe nke ị ga na-eme na ọlụzi adịcha na ebe a ka ụwa dị onwe ebe ụwa rusalụ ebe ọ bụla ị na-anọgharị eje nwere challenge nke ya ka ị kwado nwee that thing in you na government can never be there for you. Onwe anything ọ bụla assistance ị nweta from government tii ya as a bonus mana ọ bụkwa the main thing ị ga-eme bụ for yourself nke nwee gba mbọ hustle ebe guys na hustle Lagos a na-ewu jebe dia ọ bụrụ na ị nọkwa ebe a na-akwado ịpụ apụ obi gasị uje Lagos nwekwa ihe na-eche jee n'ọpụ iwe ka na bọs dị dia iruo Lagos ebe a face be the challenge ya bụrụgodu ebe ya ala nya ya bụ your first challenge buru eburu n'obi ebe ya ala na ijekwa ebe a chi na-eji ya fere ebe ya ala enweghị efro ya afụkwa ndị dịkwa ka gị like that oge a ka ị ga-ama mgbe nwere okechi ka chi gị ọchịrị wụ na maka na onye nwere ihe mere na iwe mara mgbe nwekwa chi enwe amụ ike nga ọ dịkwa alọ bụ ebe awụsịrị ebe a na-eche ka mma gị wepụta nye gị ọ na-emma gị ike gbugburu ya nye gị broda gị anko anti ị ga-eteki step mama chi nke gị ọ nọkwa ọlụ mgbe ị lahụrụ n'ilo taa alahụ echi nwanne echi chi gị ifele ga-eme ya
I dey tell you, ọ ga-eme something. Ị na-ekwugharị because ọ nọọsụ bụ nọ. You must survive as onye Igbo ebe. Ọ bụgodị na go slow na na-ele anya na go slow. Ifụkwa ndị na-anọ ihe esogbu ha lee. Iwu abụọ n'ihi enwewo nkatọ ngala wee lewe gala. Ọ bụrụ iwu. Ị bịakwa di ya ihe afụkwa onye ga-elenwu gala. Ndị mmadụ na-ekpọ ya Yusuf kpọọ ya afa ya bịa nye onye agala. Isoro ya na ọfụkwa na ahụ zụrụ mgbe ị na-eme ya te ọ hụbara gị ma echikwe ị nwere ike si ya na ọ bụ na ebute nwa mbụ iwu ka isoro na ahụ zụrụ o bute bụ soro ya na ahụ zụrụ na go slow ifinichi wee gị anyị ya fụna inyere ego ya buy and buy ire ezigbo ya 1 naira before you know it you jee were aka gburube nke gị na many people etu aka si mebie boy ebe nọrọ ebe ị na-ekwugheri he na-asị na Lagos siri ike na ndị lasma na a na-egbu ahịa ndị mmadụ ndị kai ise n'ebe ahụ vileji gị ọ bụ vileji edebịa ka vileji gị onwe onye ihe eji ime ebe ahụ enwere standard o ji wee bụrụ Lagos big man big trouble o big man big trouble o enwere ndị bụ ego na Lagos taa ha eji isi ọ problem ị na-ekwa na vileji fụna onwere ndị ji bukwe before na ejirozi all the everywhere all life ka ị na-afụ ndị na-ejirozi gbakwa mbọ ka ị na-afụ ndị ka ji n'onwe ndị ka jikwe detain akara aka niile abụrụ ofu ọ bụghị ya ka ị ga-eji nọrọ ebe a na-anwụju amụ oyi ma ọ bụ mmadụ mee vidiyo ị na-akọgheri challenge dị everywhere ị nọ na be nna gị sef je dina na challenge dị na ahụ ị na-edina ihe dinagide n'ụlọ one day polisi abịa kpụrụ ekwuo n'iso na ndị na-ezu ohi na ala n'abalị ije fesi warrant iluzi kọwa lọya abịa kwụọ lọya ụgwọ ije na court je defend onwe egbe onwe gị agba imechie niile efu na onwe challenge dị ya enwere ike boga allegation 1 million ahịa kpọpụta nwe akpọrọ jee na SARS efugo na challenge dị na ma laziness bụ challenge onwe nke ị ga-anọ isi na mmadụ pụọ ichuo nwe nke ị ga-anọ obesity abịa iya jechiga to gym ịta afụfụ dịrị mana gwara na nkịtị adịrọ mmụọ na ada anọ nkịtị anọ so ị nata ebe a na ntụ na ike agwụna gị ebe a challenge dị ebe a ejikere edi gị kpọọ mitin ị ga-abịa mitin ahụ a na-atụba otu ị ga-atụ ya ị nwa anwa tinye onwe gị na ofu klọb ị ya na-eme ọ bụrụ na ọ na-aba ka ị na-afụ onwe gị challenge dị ebe ahụ ndị ọzọ na-egoro mmanya iyi ego ọ bụ ebe ị dọrọ n'oche nọrọ for nothing a na-agba bọọlụ na-ekiri Nigeria Rwanda bụ ihe egote nwa mbọtụ esi asị gị ịṅụa mmanya at a point if need useless ya akparị gị akparị one day pụọ so ị na-edikwuru idebe ego ihe eji wee na-anọkwu gains akụba tenis kụọ akụba snooker kụọ bụrụ gambling kụọ nke ọ na-eme join nụọ challenge dị here so ị akwado onwe gị ọfụma kwado onwe gị mana ọ bụ ma mụ nwansị gị na Lagos anyị nọ nọrọ ebe ọbụla challenge na-anọrọ iwe iji ime ebe a ebe ọbụla na-enwere challenge enwe you can never survive there ebe ị ga-survive bụ ebe enwere ụbara mmadụ ebe ụkwụ na-aga ebe a ka ị ga-survive ana ebe a nwere ụbara mmadụ anya na-akọmit ana ebe a na-akọmit a na-egbu ya mmadụ a na-akpụrụ mmadụ kpochie many things na-eme mana ebe a ka ego dị you can compare ebe enwere 10,000 people ji ego to ebe enwere 2,000 people na-ejiri ego nọ ebe ahụ ego dị ihe ọbụla ị na-ele services ị na-enye ị ga na-enweta customer ka enwe ụbara mmadụ ihe bụ ahịa bụ one ka ile ya ka o ji bụrụ na ka ị wee lee ahịa na chọpụ a ị ga-enwerịrị varieties no I get mbụ ọgwụ ahịa ọ gị nwee black ọ dị ya na ebe enye m ego na ọ dị ya ichepụta black nye ya nna black ya na-egosi efe nwere m black nne nna ahịa asị na ife nke adị na white isi ọga na ife adị nwere white ya edishon inwe white ndị chite ya ịbụọ echite ịbụọ ngwa nye m nke anụnwa 58 echite ya ile mgbe mmadụ bifo si ebe a na-apụ ogorohi nne mmadụ nọ na-akụ ọsị nna na this guy na ọgwọkwa ọgwụ ahịa nna na ụkwụ ada akọ ebe a mgbe ọbụla ụkwụ na-abata ya I get am ị nwere ya enwere ya ọ ya bụ na ị na-emebe so ebe a ndị mmadụ nọ a na-abịa na-ajụ gị inwuro esi ọ bụrụ na ebu plọmba onye akpọ ọgụ echi onye akpọ ọgụ etu a na-akpọ gị ịdị bizi na-arụ ọrụ
ọ ka alụghị mma nọrọ na Lagos a face challenge si elu olesi mana ike agwụnaghị ịgbakọcha na ihu gbakọ azụ doghị anya nọ na ike gwụrụ ka ị na-anata ọ bụ a na-emere hu ahụ a ka ị na-agbụrụ ọsọ ememe hu ahụ a nwere ka ya nọ na South o nwere ya nọzi dia and some other countries ebe a na-efesi gasị ife dị anya constant police raiding and stuff so I believe it there. Thank you. Kedu ebe anụmanụ a nke anụmanụ na-abịa ka akụkọ Katọlik ya ebe a dị ka ndị na-eme nkwugheri ma ndị na-abịa etinye okwu n'ọnụ ime ezuzuru jee Katọlik anyị na-eme ife ndị na-amara ife ebe ndị na-aṅụ ọbara nkịta ebe abịa ihe anyị na-akọ akụkọ ebe bara ulu ibe ebe ide rubbish comment are you here na my own channel chukwu gbaa gị ọkụ n'ọnụ gị anyị ji ekwu okwu a are you here na my own channel ka ị na-ajụ m ihe ndụ ikwu mafe eji ọla na reset ya your brain nwa apa na anyị na-eme anyị na market ngwa afịa anyị biko ebere ọgwụgwụ ya this lady's handbag. Ịchọọ ya enwere m ya. Ịchọọ ya m wepụtalụ gị ya. Lady's handbag. Ndị niile kpọọ m na phone. Actually, I'm like a one. Go there, your mommy. You tell your mommy, give it go. More antique. Siskagi. You go tell her. Table. You tell her, I'm going to marketing kind of that. Nwa akpa eji eje occasion enwe iru for nwa agbọghọbịa ọ bụ nwa nwaanyị goteli ọ bụ ma ọ bụ goteli anya ọ bụ ya ekwe ya adị m eyi ụzọ akpa na abụrụ nwaanyị kefụl ya abụrụ m nwaanyị goteli akpa polisi ka o wee na-eme na-edozi ọnọdụ ya o wee dozie nwunye ya kefụl ya ọ bụrụ na nwa agbọghọbịa na-ebido hookup ọfụ ọ bụrụ ebido hookup ọfụ ị na-edili ya ọ ya aba baby cream ka ihe arakwa ya baby gị ọ ga-abakwu kọndọm nke ọ na-esisi ya eme ka mmadụ amịa n'owu Igbo eze ụmụ Igbo akwa anụnwa efere ya chọọ ịkpọtụ ọrụ m ihe m 50,000 echere ya ibe a bụ dinner gown ihe niile ya eme ka mmanụ ịda na igori ya iru nwaanyị ma na igori ya nwunye gị ọ dinner gown enwee dinner party iwere ya onye ya ka ọ wee nọlite nchọrọ ya ezigbo handbag o eji wee na-ahazi detail
Ebig na ya ba. Ebig efolia. Ojo amani. Efolia. Echo ncheputale enwe enwe. Yota. Na ya ka fa na. Ka fa ora pede ka sine no ya manene ya. Agba feza kwa ka ibe. Isho polo an webutale ya. Polo abuso fu akodi. Ya ba agba quality top. Ze di Nikaji. Nikaji no make ezigbo sense. Wait for that. Nika kwa ogologo nna eko na ya nna nke itogidezi to carry am like this. Nna agba ya okwu na ene ma n'isi o. Ọ dị ka edila stupid. Na ma ọ dị ka edila stupid. Ị na-ene ma n'isi. Na wow. Na African Now I've this guy, just who goes you, who goes you? Who the? Not kill a shake. Not kill a and one. It's very stupid. If I have a 3-star general, not even that way. If I have a 3-star general, which order? Can you order? Can you get the order? Can you order? What you can develop all the place now? By you say you can develop. If not for one thing, one day you got to go on forever. Or for one thing, if not, why ain't you? When intimidate, not somebody like me. You don't go fit intimidate me. Now why you? Mokabu Minister of the Federal Republic. If you know me, what are the documents? The opening with documents. Present here. And they say, Michon says, get out. Get out. Okay, I'm not going to school self. I'm going from primary school. No, I'm not blood to up in a blood to what that. I call you. So, Wafkana. I have original. Nanja de Bonya in his own place. The very way I can. Hey, BDM. BDM one day. They got on one day. Oh, mwa kuguda kwa anya. Wani anya. Weli angina nwa ile na kati nwa ya ka yete nwa ya ki dozieli onodo. Oh, iba mele ya kana abulite. Yete ana mama ngina nwa ya na aga n'ụzọ yete aga nwa obele ego bua. Ego we are like this on ato. Yeteke. Ana gi just etofe aka gi na akpachalụ nkata. Abrokwa na ị ga-apị for pepe just etokwasa aka gi ọ na-ama mma. Gede ana nwa mere Davis na ese foto ya se. Ana amanarị ọbụ nwa aka nwetesi ọfụ. Nwa gị aka bidocha ọfụ. Ị na-abịa nsi na anụgodo isi arụ ya. Owe nke ị ga-abịa mana ya ga-abụgodo ọkụkọ Igbo. Owe nke ị ga-abịa nso onye si ka ogiri ekpeghị. Alili egbuo m njọ julu ụwa nwanne ya. Ewu. Ọ na-ama mma etego
afọ nwata no with flat tummy ya na afọ ya anya ọ bụ na-ere nwaanyị oburu afọ ka onye ji gị ụda gbazu nwa agbọghọ ihe afọ ya ha ka afọ ya ṅụ ubi a gịnị ya ji ikwu oburu ụzọ na-agụgodo na ha na-enwe afọ na be ha nna ọ bụ ife abịa geta wee gị n'afọ na-enwe afọ na be ya jụ na-eme explain n'anya ọ bụrụ nwa dị sharp ndị ụmụazị ahụ gị na-anọ na-akụrụ gị ike kpamkpam ịghọtali anya ka ị were edozili ọnọdụ ya ọfụma gbọọ nwa ka efe ilo nwa ọ bụrụ na somebody like me na-agwaghị okwu n'ụzọ ka efe ilo kwe ị ga-ekweta si gị nye m họgụ ga-enyenwukwe m họgụ nwa ị ga-enyenwu m ya oke ịma ife a na-akpọ dọgị ịma onye a na-akpọ dọgị ịmụ ya Snoop Dogg na ịmụ ya ana m like ya wee ee mgbe ana m like Snoop Doggy ọba jos isi onye na ife ka ifesi ndị a na-ene ndị a while mụ na gị na anya na-akọchalụkwa na-ene nwere m ike mụ esi n'azụ tinye sim kaadị ka a access ya full network ọ na-ama mmarị nne otu MTN bịa na-aka ike ebe na-eme gị ya biko nwee n'idiri akụkọ mgbe ị na-afịa n'elu obi nwa kedu ebe a na-ekwuzi jụọ m ego ọnụ ọ bụ ka m kpapụtala uwe bụ uwe pụọ n'anya ị na-edi ejin ọ bụrụ ọgwụ egwe ejin mbụ ighe ezigbo jin wefụla mbụ ighe ezigbo jin enu top taa ị na-avụ avọ nwa ife ọbụla gị na nwaanyị na-emewe na-afụ afọ ya onwe okwe iji ọsụ na-egwu onwe ụwa ya ogwu onwe gị eziokwu ya nna ọ na-asụ ụsọ ọ bụrụ agbụrụ ka iche ibu ije buru agbụrụ iche ibu nwa iburu nwa flat tummy ife niile taa ọ gakwa nwa obere ọmụrụ ụma mee ya aka like this o nwere ike ọ bụrụ ọgba kịrịkịrị ajị ebe a yete gị akpụ ntubi ya nwere ike daba n'ime taa ọ na-eme ajọ show kwefụrụ ya ọ bụrụ tọpụ ụmụazị ike damia dị ka ike ya ndị be anyị na-eje arụ ebe anyị lụọ ike ị ga-agba n'ọrụ ike maka chi onye be anyị lụọ ike ị ga-ama na ọ bụ efu ike alụrụ ala ịda ahụ all right sorry about yesterday nna nwere ebe anyị nọ na-akụ snooker oge a Naijiria na-agba bọọlụ Naijiria bịa gbagidezi agbasịsị ya nna mood change go based on the Osimhen fuck line up mesikwazi win ola anyị the match but by then spirit adịgo somehow I say ka anyị pele bịa dị ya by the time jinata be m na ọkụgokwa ebe 11 so by that time nwoke adịgo weak Tagomo adịgo weak that time ewe n'iwe abalị taa anọ m ya I did Don Wolo Osi smoke no good upe onye ka anyị agwa onye ka anyị ga-ajụ ka anyị conduct godu kibara wea ka anyị jụọ ndị mmadụ ndị sọpọtụrụ smoke na ndị na-asọpọtụrụ ebe a ka efu ndị ice ga-enwe ya ka ọ bụ ne Osi smoke no good inyere smoke ma ọ bụgodu na inyere smoke ka onye anyị ga-ajụ ma smoke ọ dị mma ka ọ na ọ dịrọ mma ngwachi ka anyị mee ya na anyị mara a na-eme ka edebe ya emesịa ka efu ife ndị mmadụ ga-agwa gị ebe if ka a na-asị compliment of the season gị nwa na-aka ịkọ smoke mee na na-ewe ichi m well nọlụdị ya
Prince Amiano na-ekwu okwu fọma ya ahụ fọma nwere uru ọba hapụ onye ahụ ọ na-anwụ ya nwụọ ikọnọmi anyị anwụrụ anwụ na ya nwa nke ka mkpa onye ahụ ịnwụ ka ikọnọmi anyị dị mma na ikọnọmi anyị nwụ ka onye ahụ dị ndụ ke nke ị ga-ewe which one uwiyo ngwana ife dị mma mụ na-achọ ka m bọcha mụ na-achọ ka m waa na n'ọlụ na ọfụma anyị ga-afụ n'anya esi Asaba dị safe nwanne m I dey tell you Asaba dị safe anytime ọ bụla ị chọrọ ịnọ n'ilo ebe a na-anọ n'ilo men na-anọ n'ilo chi efu na Asaba anụnwa ka efiche ndị mmadụ ji wee nọ ebe Operation Delta Hawk na operation na-ekwogharị ihe a izuzu ezu ohi aba agba anyị iche ịma na ndị a na-enwude ndị ori n'obodo a jee na nke ndị SARS ka ebe a na-akpọ ya ndị Operation Delta Hawk a na ndị otu ya ije ebe a na-efosia men chọrọ izuzu ezu agụgba ha na Asaba dị safe bịa hie n'ọlụ onwe gị na-eme ya oten men a na-anọgide chi efu obodo a dị promising nọ na ihe gara ala ọnụ anọ ha ncha bụ the challenges nwa ya asị mba na ya nọ na Asaba gara ala ọnụ ebee ka ị ga-anọ nwụsi udo okay Nduka Nwankwo si fra smoke I love that smoke very inspirational smoke nwanne na anị ya ịnọla ebe a na-aka ịkọ akọwa ịkọ smoke ejela je smoke oke ịmara ebe a na-ekwu nọla ebe a buru baịbụl kwụgharịwa ndị ịma na baịbụl a na smoke dị na ya jee gụọ n'ọmụma nwe quotation ga-enye gị na ije gụọ ya nwa na anwụrụ dị adịgo since some time nọ na fada akpụ ya anwụrụ ma ọ kana ka akwa Canadian loud enwere cannabis afọ a niile abụghị ife ya afọ nwe afọ ọ na-aza mgbe ọ dị ya mana ndị abịa fụ Jizọs wetarịa gift ndị a wetarịa gift ịgba na-eweta anwụrụ na dị ije ịchọ ka nkụzi elu Baịbụl ihe a ji wee bịa si dị a bịa visit Jizọs ịma na anwụrụ bịa bọd onye amadị ya oge asaịdị befa ọ na-eweta anwụrụ o nweghị na-eme nwere isi Jizọs na onwe ya mgbe o mesi mmiri ka ọ ghọọ mmanya ọba anwụrụ abịa dị ya ọba anwụrụ n'okom Jizọs ọsịgụ na ọ desa anwụrụ ịchọ ka ngosi ya ebe ọ dị na Baịbụl ebe Jizọs kpọrọ anwụrụ gbaa anwụrụ gbazuo ahịa ọfụma na wayo ka Baịbụl ị na-agụdo Baịbụl ka nke o dipendị nke ego ịchọ mbụ ịgụ Baịbụl ife ebe Jizọs nọ wite ụmụazị ya na-ese anwụrụ dịgodo oke Last Supper ya etu esidere gị ya na-abụ the main one efu chọọ inwe the main version nye gị the main version etu esi wee mee Last Supper ya ihe eri dị a ihe aṅụrụ dị a ihe eselụ dị a ụmụ nwaanyị bịara ya maka esi enwere dị a atrati ndị uwe wee bịa ebe a bịa rie ya Nduka Nwankwo si Tupac Shakur and Bob Marley couldn't do it without the inspirations of smoke after all. Nwanne na anụ ya nwanne na-emekwa first of fuck you bitch and the click you claim na-ebu nwanne Tupac mana ịmazi na Tupac na ọ na-eli ife isi taa onwe ya ndị na-achụ ya agwa m sinsi eburu na-abịa na-ewe onye anwụrụ onye na-ele anwụrụ ka onye na-eme gị ka nna gị na-esebụ gị ka ahụ bụ nwụrụ a bye ndị Igbo